Ịkọwapụta afa nke tata na-agala nke nwaanyị Ada Olisa, ịghọtago, ma Ada Chukwu, ịghọta ebe m na-eje. Ezigbo afa ka ọ bụ, Ada Olisa, ịghọtago. Among ada niile, ada ada nke gị kacha, maka na Ada Chukwu Okike Abịa maka ịbụ ezigbo afa ka ọ bụ, ịghọtago. Nna nne nne na nna gị na-eghe anya ọfụma wee bụọ nyaba afa ọkwetago. Ada Olisa, ezigbo afa, and afa ga na-edo. Then nke nwoke na onwe ya abụrụ Chi Adịka Mma, God is good, ịghọtago. Chi Adịka Mma, ọnọdụ isikwa na chi anyị dị mma, ịghọtago. Dependịziri n'ọnụkwụ ụmụ ọnụkwụ na-abịa. Chi anyị dị mma, nwa ọnụkwụ na-abụ Chi Adịka Mma bana abọpụtara ofu ibe na God is good, ịghọtago. Nne na nna gị bụ Chineke kaba ji eje, Chukwu Okike Abịa ma ba tụkwasịrị ya obi, ịghọtago, n'ibe niile ọ na-emelebe, ịghọtago, na-eduba eje, na-eduba abata.